Anywhere you go, one noble no ebe no kita na ada akụkọ nganga. Nwanne ndị ahụ bụ ndị mpi anya. Ife ha na-akọ dị abụ tịtọtị. Nwanne na-emezi ife ndị mgbu na cheke ya ọkwa mkpọ gị ngwa gị. Ngangi Igbo radio show na Hot Night 3.3 FM. Nwanne maka isi eme ihe based on onye isi ala ike ya na based on ihe ime afịa chọ. So si ha na-enwe here bụ stock. I had no kataba out of stock. I be here steady. I nebunye gushi dishing out. Okwa mpoge ngwago. We no bodo. And the more just ne kozilo when munki baza by Colomense by ECOWAS by Ife Kole by Imeko. Chain come keep baza and I would go kaisi emelgia every Tuesday, Thursday, and Saturday based on 1 p.m. to 2 p.m. Na Hot Night 3.3 FM. Den ganga show. Now we see I like here by him buff by him kuye by if any by you na mega ko si adege mana. Ngangi Igbo radio show Hot Night 3.3 FM. We on the go beke one na wuchi go steady. Oh now anyi si mega on a very special kumkum way. I sing this way. Marabu kwa some no here now. Ni mogo ka isi me steady. I na ade bad day, but when I will tell you based on the working with the something I could have by the side that I check it. Oh my man, that there could have keep as well. But before then, go to come what you go deal go on do. Hey, the can one now we go kwa Christmas in Kega. If go digina go dinner. No your own na go dingo go Christmas. Asa. Kekwani here madu game. We can't kill your safe. Madaga ne gongwe ya helicopter from January to December. No December ga siki we no nwa yo me onwe ge mma. Medu na Brazil obia ma obia ha. Ge ne onwe ge mma. Owu no oberi he ge gote owu no chicken, owu no nama. Ko bu na inwe iki gote ge gote no onwe ge mma maka nda nwo spare parts. Nke wezeku nda nwo spare parts. Ofu nje ko wabo. And ofunja he batani mo wa make yourself happy. Enjoy happening in weki liwe no ine wotekwe ga ho na eli ya maka de ama ewota. Okwa preaching na de emoge ni ne mbekwa na Ngangi Igbo radio show maka na amam no wenwe ho spare parts. Ore na December 2 a gaga na ahia goro no ezigbo akwa ezigbo ihe ukwu. Iwu nwaanyị ga-eme ntutu gị na amụmụ, you know, like stars, kpakpando. Ime ntutu anya gị mee ntutu a na-asị n'ihe niile dị na arụ ụmụ nwaanyị fake mana nsogbu adịrọ hapụ ya ụtọ ahụ na ka anyị si chọọ ya. Itinye fake eyelash ma ọ bụrụ na ị ga-etinye nke brown, nke lipstick, nke ihe niile just gịnị ka ọ wụ ị na-ene onwe gị mma maka ka m si kwe ihe mee gị taa hapụkwa o. Ndị ga-abịa lie laisi ga-abịa lie whatever. So let us be happy maka anyị nọ na happy mood, gifting mood. Ego bekee na-asị gị my dear, my darling maka na from gị n'anya ka m ji agwa gị ha. Maka chọọ m ka onye dịka gị kọọ m n'ụwa ma n'ụwa m ọzọ. Ịghọta ọ ya ka m ji na-agwa gị ha. Adigbo one of Africa, adigbo ndị Igbo ji eme ọnụ na mkpara Lagos and outside Lagos na-asị gị bịa ka eme ka nsi eme taa ịghọta ihe a Christmas o na-asị gị Merry Christmas chiri ihe anyị kwuru na Tuesday chetere ka ichefugo o nwere ka ichefugo mana awụ na ichefugo ma ọ wụ na ịbịa na Tuesday ka m gwa gị ọzọ na taa I'm wishing you taa wụ 24th of December na enu ya na echi niile December ahịa nọ na-asụ pụtọpụtọ taa ama m ndị jegoro ahịa nọ n'ahịa now onwe ndị nọ n'ahịa na-egote chicken a na-ekwu ọnụ chicken na-echetekwa ego bekee o na-echetekwe m maka mma bịa lụchaọla from January to ruo now masị nna ya maka ego bekee ka m goro chicken now ngwa nne chicken na-aga jiri ya mee Christmas gotere m chicken ajụjụ nke a ka ị na-ajụ mba crayfish ka m na-ata crayfish Osino Bone Straight, Kuzina Biko. Bone Straight. Nsigi with Bone Straight, Egorogomala, na Banana Island. Banana Kamcho. Mkwat, ewegomi wese, Plantain Island, Kamcho Zubua. Naka Plantain, who's senior brother of Banana.
bone straight, that's not bone gịnị na-ehapụ ihe ọkwa ịmụ ihu ụmụ nwaanyị sef cheregodo ka m chego mbinyego unu uche first nke nwe eziokwu nọ n'ime ihe a niile ihe a niile ka eme nke a ka egoro akwa nke a goro gushi goro nke akpa nke a goro ihe niile a nne just calm down ọkwa bron straight a wụ just ogene ka ihe wee bụrụ na nke ikpeazụ a nwaanyị ọbụla isend iru meseji kịta ọ dee elu a minute or reply ya ịnwa anwa asị nwaanyị kịta how are you o buru family I'm not feeling fine biko we are ekeresimesi ka ihe chere no so ya bụ season eji eme fast reply osugbonu na you want to be darling haba before atapocha or before na send go the message you go reply already like you know n'uche ya inye go reply ngwa bunye men state me bunyekwu ụmụ nwaanyị steeti ngwanụ let's go ebe ọ bụla ị nọ na-abụta oche gị nso ka mmụọ agbụwa alụ gị ọlụ ngwanụ ịghọtago na mpa gbado anya nwanne ife anọ kịta bụ season of billing nke ha ji wee bata ikpeazụ a kịta ifụrụ ụmụ nwa ịnụ m kịta ka m kwuru maka ụmụ nwa tata mba adịghịzi m ekwu okwu ụmụ nwa mụnwa achịkọgo cheki enyi ya na ị ga-ekwukwa maka ụmụ nwa taa o nwanne ejiri on the 24th of December ajụ nwaanyị how are you feeling ka isi chọ ka o feel money source of feeling ahụ ejụrụ ya how are you feeling inwetago bank debit alert ọkwa mkpọ gị ngwago cheke ya ọfụma ya 25th echi taa 24th echi na-ebu 25th ide eme mistake ịnwa anwasị nne good morning how was your night ọ sịkwara ara gị I am not fine brother go offline gbanyụọ data gị go offline ịmazi anwa achọbụ na ịchọ ka that conversation gaa n'iru ọ sị gị I am not feeling fine isi ya hey ya God will help you out onye aka ihe esi ya the reply mana ịnwa anwa jụọ ya what is the problem so what is the problem odelu gị list now tomorrow is Christmas. I've not made my hair. It's not nya. My brother before I marry name. No, it's not nya. Tontom ki ya na enweta na phone gị. Okay. So nwanne gbodo anya kita ada ajuzi ya ka don't ask them again. Ụmụ nwaanyị. Inye kita nyekwa advice. Ọkwifu ọchị m na-achị anọ m achị ọchị na Christmas anyhow. Nke a nchigoduru ugbu ejiwe gwa gị n'ihe dị on seat nọ ihe na-ekpo ọkụ ọkwifuru uche a nwunye o bunyere ụmụ nwoke ngwanụ let's be coming down ọkwa Christmas ga-emechi egwu ọkwa ọ ga-agwụ nụ na aba na January onwe ka mmadụ si bịa sị gị nne how far you ọkwifụ anya ahụ na-ayọ egbe ga-ewere godo ya gbatị ya obere see my friend be packing one side ọkwa ichefugo 2020 December ka isi wee mee oluzie na January 2021 na February ga-apụta maka ihe a ka a na-adị eme ya na December oruo na February mgbe a ga-eme 14 February ma ịmagoni ha na-eme na ụmụ nwoke na 13th ga-apụta ndị dịka nwa iyo ama m nọ aka ọlụ ha akọwara gị story mgbe ahụ ka ya story ga na-alị onwe ya elu emechaa 14 15 16 17 na-apụtakwa ọzọ gọwazie story ọzọ nna afụrụ m gị n'anya nna ịmagonu na ọkwa sọsọ gị nwa bụ kokrochi na apụ ihe akụkọ a ihe ma ị gaghị eme ya ugbu a mee ya na 13th mee ya na 14th mee ya na 25th mee ya na 1st hapụzie onwe eze let us be staying on our own onye ọbụla n'ọlụ onwe ya nnọọ that is it biko maka ụmụ ọma ngwa na mfụ ha anya this year nwunye nọ na emergency strike action mgbe ya pụta na emergency strike action ga ahụ ha nwa bazie na their own emergency strike action imo na federal government si wee negotiate with asụsụzie no conditional suspending ka ha na-eme mgbe ahụ kwa mma employ kwa tactics federal government ji wee negotiate with asụ negotiate kwa with nwa ọma ọtagana nsị a nwaka ụlọ down ka anyị kpapụta ife a ka o sie na aka ime ka o yie ife cheke ọkpọ ga-egwago ịmazị ka o si ịma ihe na-enye m obi aṅụrị egwu a agwara m gị na nke izizi si gị na ọchị niile m na-achị this Christmas especially on this program na ọ dị special ma agwa gị ihe awụ national televu ọkwekwa ka ị nọ na-agwachi ihe a niile ekwu ihe a
nke awụkwa na ị na-egosip no sorry na ị na-wispi ha a na-anụcha ya so don't worry kwezie ụmụasa kwụ nna ya akwụkwọ ndụ ụmụasa sleepless night ụmụasa ekpere chukwu zara ụmụasa salad ụmụasa wiyo n'obodo nke ikpeazụ nna ya wụchigokwa based on that nwanne chetakwazie na ị ga-enweta nwa anyị na nọmba ahụ ị ga-eji nweta anyị na based on normal nọmba ya na-echenjikwa na echenji na 08182426591 08182426591 sọsọ ị ga-eme bụ ịbata n'ihe anyị na-eme na nke tata igwe anyị ka o si ada n'ogbe gị ebe ahụ ị nọ ka ife na-emeda wee gwakwazi anyị ndị chọọ ikene na a very special way na Christmas edition anyị wepụtara for shout out ịkpọ igwegasị anyị ndị ga-ekene elu gị ndị ji gị ụgwọ ndị ji ụgwọ ikene ha ịgwa ha nwee ndidi na ihe dị mkpa bụ ha kpebe elu gị ekpere na ịma nwụ na onye dị ndụ ga-akwụ ụgwọ ojii ghọta ihe niile anụnwa bụ ụwa anyị nwere problem ndị eji ụgwọ ga-akwụ ụgwọ ọfụgodị gị ebe ị na-adọlị something ebe ị dobere onwe gị na-ebutu nri na-ebutu mmanya o jidegodi gị red handed nsị ya mpa nọ mgbe ị nwụziri ọka mma ya akwụ ya ụgwọ mgbe ị nwụrụ anwụ isi aka uruo down ka ilipụtegodi something ịghọtago ka ifukwa ike iji agba mbọchị eke ewuche ka m na-ebunye gị na akwa mkpọ gị ngwago based on 36 state and capital ka m bụ wee wuchie nke First Republic and Second Republic and Third Republic. Nne ka m bụrụgodo okwu a obodo Hello? ka o nwekwa ka o si adị elu m nke ikpeazụ a ije Happy December in advance. na happy December m na-analụ gị based on no guy man ibe nke ebe ọ bụrụ na ọnwa kpọm happy December ngwa ya na mụnwa anọ dị na ịgba Christmas ka o si adị obodo kakao gbamgbam na mụa na-agba olu steeti na ọ bụrụ na efo m na national anthem salutation ka m na-emelụ gị nke ikpeazụ Adigbo. One and only. Adigbo ana m ekele gị. Ana m ekele gị nwoke ọma dị mma. Biko gwa m ka anyị si eme this Christmas maka adị m in a hurry to get it done. Ịghọta. Afọ m bụ onye amụma Ismail Abba. Amụma ka ị chọrọ ibu nke ikpeazụ a. M na-ahụrụkwa nakwa shop. Ị nọ shop. Anụ m shop na-eburukwa ike m. Ọ ka o kwesịrị ka ọ dị na ihe egwu n'ozi ihe eji mee Christmas echi niile. I couldn't make Christmas, so I just pack one side. No ma. Oh yeah, I need to can we debit a lot now? Don't be talking like that. Oh, get it. Gịnị when you talk away debit a lot? Man, you will debit a lot from January ruin na this December. Ruin na December. Chosi Joa, June, you will debit a lot. I no menyo gain. I no menyo gain. Ngwe mi he game ezugua. Ma send the account number. Mi hem chore no. Tom. Make him already. Don't make him. Since if you be the alert, if you be my account, I send go me already. Oh yeah. Adekom. Actually, my mom and my sisters who have been there for me. All my prefer a happy Christmas and New Year. Number 2, ana m ebujere ekele to Igwe Nnewi. Yes. Before His Royal Highness Igwe Orizu nke atọ because 28 and 29 of Ofala. So I'm at here happy Ofala day. Igwe happy Ofala day anyị na-ekene gị nwoke ọma. Ị ga-adị ndụ lụọ ebi. Igwe agaghị anwụ. Igwe lives. Onye amụma. Mpe ya agbalụkwa ụlọ ya elukwa ụlọ this year. Ọbụala onye amụma ogbulugo amụma lawazie Gagi bụ radio show na Hot 93.3 FM nwanne ihe anyị nọ tata bụ shout out Christmas shout out sọsọ ihe ga-emebe ịbata ihe etinyela ya ala ịmago kene ndị chọkwa ikene but based on onye nke akpọ ikpeazụ na o kenego m isi ekene ụmụnne chike eni ya na
nwata nwaanyị a na-eme gị obi ụtọ since throughout this year na onwezi ka isi wee ikwu gị eziokwu last cheki enyi a na nwa a na-eme gị obi ụtọ na-abịa ikwu gị eziokwu last na mgbede gbatịsịa gị akwara na gba gị pempụ lọtago ka ọ gị ọkọ n'azụ onwezi ka isi wee kwunye elu ya cheki enyi a na ihe imezi n'ọdịzi m ọkwa ya ka m na-agwa gị nna adị ịkwa m abọ mbọ mana asị na-ekene onye etodike na kome ome ọzọ Chizie Ejiofor nọ m ekene gị na nwunyere gị si gị well done I'm seeing you ị na-akpọzi ndị nke Chizie Ejiofor anọ m ekene gị akwa ngwuru na agwa enwere ike nweta anyị na Facebook nweta anyị na Instagram Twitter ebe ọbụla niile anyị na ebe ahụ banye ka ị na-enweta anyị nwekwazi ike izitela anyị ozi text message maọbụ WhatsApp na 07080051850 ọzọ 07080051850 sọsọ ihe ị ga-eme bụ ịbata ebe a na izitela anyị ozi ahụ maọbụ ịkpọ anyị gwa anyị ka o si adị n'ogbe gị na based on enwekwa ndị na-egbu chicken taa ihe ọbụla unu na-eme n'ogbe biko gwa anyị chetakwa na anyị si gị na taa na inwe ohere iji wee kpọọ onye ọbụla ma ndị gị na ha na-azụ ahịa o ma ndị gị na ha bi n'ụlọ na ya anywhere si ha Merry Christmas and Happy New Year palliatives nke anyị ji wee bịa na nke ikpeazụ a wee ha asa ịma na o nwere ka o si wee dị elu m na based on na mụnwa apụtago na si ka o si adịzi na mgbe anwa anyị pe mpe apụta na by this time of the year Father Christmas na-enye gift Father Christmas na-enye gift mana kịta azụ dize ka Father Christmas ada enwezi gift n'akpa mana mụ apụtakwa wee sị mba based on aso obodo na mmemme elu menụ mee ya na so based on that may select random color today randomly just merely one or two ngwa ga-ebe ya apụta ọ bụ na ịma mpụta nwụdị ya mụ asị gị tinye elu m send elu m aza gị based on account number ghọtago nwunye elu gị something na ya just ka ndị ọsụ si ka m wee mee elu menụ Happy Christmas ọ bụgodo ofu bọ ma otu ụbọ ọ na ọ tọgburu gị azụ nke ọbụla o menwuru gị na-eme na cheke ọkwa ambasada ụmụ ihe mma na-emenụ na ụkara ife ọzọ dị n'alụ n'elu ụwa nga gị gbara radio show na Hot 93.3 FM echezọkwana na ọ na-abịalụ gị every Tuesday, Thursday na Saturday anyị ji nwayọ nwayọ kịta wee na-achịkọta mmemme ekeresimesi maka na nke ụbọchị taata ohere ka anyị na-enye gị na gị kpọọ ndị ahụ mee gị obi ụtọ ndị ahụ mee gị nke ọma n'afọ 2020 ya ji nwayọ na-agwụ agwụ ịkpọọ ha ebe anụ wee gwa anyị na anyị na-ekene onye dị ona maọbụ na ị na-ekene onye nke ọzọ maka na onye ekene dike na nke omekwa ọzọ ma o mee karịa na ọ na-asa ya nche ejuke na wetuo na emekwa na mkpọtụ ya wee nwayọ na-ekwu ya echi na nwanne echi ị ga-ebute ọkwesị na maka ịchọrọ igbu m na gị na don't worry ma bịa ka m fry ya dị nama just gote ya ama m ka esi eghe nama m fry chee ya nnọọ ị na-ata ya na-enweta obi aṅụrị and ewere some garnishing mago n'ihe wee tinye n'ala ya ị na-ata ya na-echeta semaghị ego bekee ihe ga na-ekwu ego bekee ịtala ofe ogasị ego bekee nke ma akwa m ihe ikwu ga oyo is your case like oyo ị nọ na long ten nke ahụ nke mama ị nọ na long ten ndị na-ahịa alaba ndị na-ahịa ejigbo ndị na-ahịa oyigbo ebe ọbụla ị nọ Ikeja ebe ọbụla ị nọ Lekki Banana Island ndị nke anyị ihe awụ nganga Igbo radio show si gị na ihe a na-abịara gị just once in a month in a year kwa maka afọ abịagoro na ngwụcha ịma anyị enyego gị ohere iji wee mee gịnị wee kpọọ ndị ọbụla ịfụ n'anya ndị gị na-alụkọ from January wee ruo ugbu a wishing them Merry Christmas and Happy New Year wọta nke ahụ maka gịnị 2021 abatachago ọkwa ime ihe ọfụma olukwe 2021 gị na ha alụkọkwa mana asa onwe ihe ka m mee gị throwback based on tata bụkwa Thursday ka m mee gị throwback edition na mgbe anwe ipe mpe ka ihe dị so special na-adịba adị so special about Christmas especially 25th chai ajụjụ amaka ihe na-aka adịrị m special that time bụ Uncle Chimezie ya abịa onye m ego Aunty Ada abịa onye m ego ego niile ahụ mma na that time ọ na-awụ nke m ịghọta and
ịma ka ndị anti na ndị bọda na-adị ma ọkwa ndị anti dịka gị ndị ọnkụ dịka gị na-emezu aram ka isi alụ ndị ọnkụ na-awụ ha bịa ebutere gị gift enye gị ego mana nke ego ahụ kachasị mkpa inyegodi mommy anọkọta gasị mommy that my money dosie that my money don't touch it ị ga-agoro bụ ihe esi mommy nyekwe m ego m ahụ nke ahụ na-aka amasị m na Christmas ọwụkwa chicken na ihe ndị ọzọ na ihe ahụ ihe mmadụ na-eli every other time mana ọnkụ na anti anaghị abịa every time enye gị ego mana Christmas ọ dịgo sure a ga-enyerịrị m ego so nke ahụ based on ihe niile ikwu na na miss gị bugodi onye dị accountable very very because miss m bugodi na ihe ọbụla bara aba police bụ na ihe ọbụla bara aba n'opụtakwalizm again nke a na-apụtakwa o mana ọ ba dị ya na mgbe ị ajụ ya again ma ọ bụ ike ezigbo o si adị na n'ọkwa nwoke abịa na 25th wee ego onye m were ya nye gị si gị na-ese evolu m ime ihe ọ ga-ajụzi gị na ndị niile ị na-eli n'ụlọ anụ nwere na-eweta ego mba nke m na-adị enye m ya ọ gwa gị na ụgwọ akwụkwọ gị ya na-akwụrụ gị mana asa ka gị ka ụgbọalụ gị ọrụ ihe ọzọ gbaa pempe n'oge Krismas anyị ada agbajọ knockout kịtazi ada anụzi knockout o nwee ihe mere nke ahụ agba knockout nke ihe mere ihe nwanne ịmara onwe mgbe gọọmenti ba mee ban na-achọzi maka ọ na-adị emetụ ndị mmadụ emerụ ha arụ so maka nke ahụ mana ndị na-agba ka na-agbakwa mana ọ dị ọnda ihe na-ejide gị ewọta na wonder na ọ ga-abụzi na recession banyere knockout based on na ndị mmadụ ego onekwana owo knockout igoekwa m nka ya agba ma egonye gị knockout maka it is Nigeria ma anụ nke ahụ si na m gonyere gị knockout ịchọ egoro gị aga goro with your own money mana another thing na-ewute m then another thing na-afụ m ofu based on gbanwe mpempe n'oge Christmas na based on ọdụdụ nwakwa enwere na family then on after 25th no dị efere ị ga-asagodi na kitchen ma gwa nke na-adị enwe m iwe mgbe ahụ n'eziokwu n'uche obi m niile na ama m ihe m mere momsi biko gbaghalụ m n'ihe a chọrọ ikwu mana ama m ihe mere momsi ịmana mgbe ahụ ihe a na-eme ewo apụta my dad egoro chicken live chicken o nwere ka ọwụ ofu ọ abụọ egbe dị chicken ebe my mom na-aka enye m wụ akpịlị the chicken the neck. Sometimes I'll be wondering to myself, ke ihe mere nwaanyị a? Onya ma ije eme oni isi eme. Chege banka. Ala dịrọ gị. Onya ma enwe sko. I don't know, but every time, just that neck. O mekata onwe ihe na-adị ndị nne I don't know. O ifunanya nwe n'ebe di ha nọ ka ogini ebute di laps bunye nna bute di back bunye nna ihe na-enye ya onye sinani ya ga na-ata that place ga na-eche n'ime onwe gị why is this man the only one eating ihe niile a apụta were neck wee nye gị were hand wee nye gị ka gasị na n'ime ha di lap ata no ihe niile anụ efu na agba abụ culture mana kita self maazị na-agwazi mma na mpa nke ha ya daddy I don't like that mommy I don't like that that's now mana mgbe ahụ ememmenwu ya akụgodo gị ihe first you will know you will know you can't try it o nwere ring my old man na-agba n'aka den o nwere ka isi wee commit na house ọ bata ona na-abalụ gị mba emu ya ọ ya agwa ya ọ sị gị ngwa wolu speed bịa jamụọ ọkpọ adị ya n'aka wolu speed maybe that time ikpugo your isi gị sunshine ọ na-shine ya ọba na ụbụlụ ijamgodi ozugbo gị nwere nwegodi akpụ n'isi ozugbo ọbụla mmadụ ga-agwagodi gị na ị ga na dị akpụ bịa bọọdụ mana asị ihe ọzọ nchọkwa ka itinye anya na mana mgbe anyị na-eto eto agụ anyị n'ebe a na-afụ ndị wife material ndị bụ ezigbo nwaanyị ụtụtụ ije na stream obodo mmiri dị n'obodo ebe ka ebugodo ugbu a elo ekpe 08182426591 ka m wee nwayọọ kpọọ ya ọzọ sị gị nọ 08182426591
so manasa na back to yen na agwa up to na asị gị otu na ọ bụ na eche ijefu ndị wife material ụmụaka amụrụ ọfụma ụmụaka akwọchara aka ụmụaka nwere ezigbo omume n'ụtụtụ gị jee village stream ebe a na-echu mmiri na village nwata ka njụọ na aka na-echuchukwa mmiri na stream ọfụmanụ na mana ọwụ like nke mgbe mbụ maka borehole is everywhere na ụlọ now. Hello. Hello. Obodo. Na ihe mbuzi na-abụ 911 ka mụa na-egbuzi ilu menụ na-apụ ebe a na-agbara anyanwụ edogwu ozu egwu n'isi ọ na-eke tututu ochie a ọbago na-ekwu for Banana Island. Ezigbo onye Banana Island ka o si adịda wee na ụgwa ka enwekwa ebe anyị na-abịa ịgba knockout na ihe na-aga ọfịs but adịrọ m happy. My mom no la promo. Sorry. Yeah, da kewe. Adimma pele it is no well. Yeah. All the better can my plan is set and they may say. December. Atol nwa ga-akwa nne exactly. No. Well, okay, go to Adana. No, you can put the get the NSA Karakana. I cannot tell you. Okay, I'll get sent over back. Every from Banana Island and I told you for free. I know maybe I name with two women now. But I even got the call now. I'll put if it didn't be a more change ball. Don't worry, I won't witness. It is Ada Kego. I get Bulugi Karaka. Yes, Ada Neru. Jamaica. This Christmas, mechanic go matazewu ofewu full one. Thank you, Jerry. Uche Jamaica. Be na akpọ okay aka ni bugo na akpọ the whole ha ikpọ fego m oh bandi na Christmas when they na-ekene mba on the sharp ana go on the program die one only jisike ka igbo dukwa oke ọta sharp na ozugbo na tanya kwa msonto na kai sorite recharge card tanya msonto nomba mbia no wow ibutege ewu nwa ina achọ recharge card ibutebe ewu na ejim 5G na-enyo gị o aka ka isa alụzi sa tinyenụ na agenda gịnị the point bụ na Father Christmas aya dey elu Jamaica Nigeria within Lagos ka ọ na-akọva yana ndị Jamaica Kenyelu ka were jago one bottle for Banana Junction. Kenyelu. Ka mmadụ oyelu Jamaica. Ngwa were nwayọọ sibe hello ana m anụzi unu hello bye Ngagi Igbo radio show onye mkpọfe onye ndị Banana Island nnọdụ na my high chair na my table of men gotago na center of excellence nnọdụ n'oche m anụwa onwe ka onye si tinye alụ mma gwa location ebe onye asị onye aja ọsụ si na ya nọ Banana mana ọ Jamaica Jamaica inugodo anyị ka ịma na anyị ndị Jamaica 93.3 FM Ngagi Igbo radio show anyị na-asị gị bịa kikene ndị ọgbụ nna gị na ha mekọ ihe ọbụla from January ruo ugbu a si ha happy Christmas Merry Christmas wishing you long life ịmagonu anọ m ewishikwe gị nwe iyo maka ewishibe m gị Merry Christmas Happy New Year to you in advance mma bịa na nke gị bịa taa chicken mana achọkwa m olu chicken achọ m olu chicken ihe chọọ wee wu abịa ọ bụ on the 20 okay ta echi anyị da-alụ anyị da-eme nke oke nsogbu echi niile nganga na-emezi Christmas echi niile
kulo echi bụ Friday ya na-eme nganga on Friday. Ka ihe nwoke Jamaica ya kpọrọ ọ sị na ya na-ebutere gị kwa wine. Hapụ na para Christmas adị elu Jamaica. Anyị bụ radio show na Hot 93.3 FM. Nwanne ọ bụrụ na ị na-eche akara ị ga-eji wee nweta ya, ọ ka bụ 08182426591 maọbụ zitere anyị ozi text message na 07080051850. Amakwa m na ọtụtụ ndị mmadụ anabago maka na Hans na-enweta na Bezdon ndị Rose na Anambra steeti kwuru na Headbridge Ọnịcha na moto na-adọdị eketa anụnwa bụ atakata abụọ n'ọkwa aja dị naanị. Ka m tinyegodi ilu onye alụ first. Hello? Ehihie ọma. Chai, onu nke a dị ka nke na-atagodo chicken. I'm happy, but for how many months now we don't try? Sorry. Daddy Monsa. Odogwa, hello. Hey, ba okay kalige egwu na na no ge na no ụmụ asa ebe niile. Ezewa start I'm gonna happy. Ai. Ezewu. For one of the no no go na ụmụ asa anugo ni ga ndị ha na-enye m signal na ọ gara ọfụma na ọ gara ọfụma. I don't know to the ever. Ụmụ asa. Maybe about form. Don't worry, maybe about form consultation fee. Or that galon. Okay, I go you go. Come. Good afternoon. Ekene kwamge. Banachi about from Agege. Chai nekwe ha biko Banachi. Chai aga maka. Obadiko menu ko balu maka biko. Bakangwolu gegu. Obaina no. Obaneze. Biko make obalwe maka. Obaneze. Igbo egwu a. Oba Obainu kwa ihe kwuru biko. Asị m ime ka ime ka ụba ka olue maka. Ọ ga-elu ya aka Jesus name. Ai, nke ekpelezi ụba ka ebe nọ ugbu a. Ana m agịdị. Mba ị nọ n'ụlọ ka ị nọ n'ahịa ka m jụga. Ana m ahịa ebe na-agba mbọ. Okay, igotego chicken a na-egwu echi niile. Emechaa peta agatụba nke ahụ. Agbagozi mbọ. All right, mekwe ka olukwe nganga aka biko daalụ. Okay, wiyo. Onye isi, one ka ị hazigo? Ụmụ one ka ị hazigo? Ụmụaka one a ka ị hazigo maka ọgwụ nke ahụ echigodi. Oke, echi ka ị ga-ebido arrangement nke ahụ. Katigori ego taa. Onwe ndị na-ekele ndị gị na ha rụga n'ime ahịa ahụ. Ndị ọrịa colleagues. Enwe ha chọrọ ikele Merry Christmas and Happy New Year. Ngwanụ gaa n'ihu kenene ha. Ana m ekele somebody dịka Stanley, my best friend. Ndị na-agbasi mbọ ike. Ụmụ Igbo. Nwafọ Igbo ọbụla na-agbasi mbọ ike. Akị adị ọcha, ana m ekele everybody. Onye isi m. Onye vibe gị na-atọ m gogoro. Eziokwu. Ọkụ ụmụ nwa kweta na ọ na-eme ndị obodo ekwetekwa. Onye ige ya gazie. Onwe dị mpanọdụ mma onye isi for you. Ndị aga Igbo radio show na Hot 93.3 FM. Ọtụtụ ndị mmadụ ezitebego ozi ma na WhatsApp. Ife adịka eme n'enu ụwa na-ezite ozi ya, na-ezitela anyị ozi na WhatsApp anyị. O nwere ezitela anyị ozi mana o tide nọmbịa. Ọ dị ka ọ gaghị asị Jamaica wee kpọ. Nke ahụ agafego bus stop. Ọ dị ka nwoke Jamaica ịgafego bus stop nna anyị enwere ike isitela anyị text message or WhatsApp ịgwa anyị ndị ga-ekenelu gị maọbụ ndị ịchọ ikene na 07080051850 maọbụ ịgba anyị bata n'ihe anyị na-eme itinyela anyị ọnụ ikwu okwu na 08182426591 obodo. Onye isi. Hello. Mami, n'ọnụ nwa Chineke. Ọkụ bidoro. Ịma na ọkụ si alụ na. N'ụtụtụ Sọnde. Ọkụ si alụ. Cheki ndị a na. Ụmụazị a mụrụ mbọsị ụka. Ụbọchị ụka mgbe Chukwu nọ na-ezuzu ike onwezi ya na stress ya. Eziokwu mbọsị a mụrụ ụnụ na-abụ. Mmemme anyị obiọma. Ise. Nwaanyị ọma.
Nwaanyị dị mma. Biko. Agadi ọra mma. Nenu. Ada na-akpọ egwu esi. Nenu mo. So naanị m biko. After me it is me. Afọ nwa iyo anaghị atụ ike mana afọ a na-egbu ege. Before nko. Ana m ekene gị. Ndewonu. Chi anọkwa nso everyday machi anyị chọrọ ịnụ onu chi ọnụ nso. Chi wo obele nwa. Enwere chi anọghị ya kịta. Ọ pụrụ akụ. Okay, so ya ụbọchị ka anyị kene onu chi. Adị m bizi anọ m na kichin mana asị m ka m pụtakwa ka m kwanyere ụlọ. Asị m ka nnu ọnwụ isi nọ na-anụ Machi biko ihe chekwa ihe ahụ olukwe maka. Unu nọ nso nye unu na-ata akwa ọfụma. Nekwe nwanyị ọma. Ya n'ọnụ ụlọ taa obiọma na-akpa m. Anyị na-ekene gị Machi. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adị ọdụgoro unu na mma gị na nwunye ọdụgoro unu na mma. Tupu ya agọzi unu. Unu ya agba Disemba ọfụma. Ana m ekene ezigbo di m. Ana m ekene ndị niile na-akpọ nganga Igbo. Na-ekenekwa unu na-asị ka Chukwu debe anyị niile ka anyị niile wee gbachaa Disemba wee banye n'afọ ọhụrụ n'afọ Jizọs. Biko nwanyị Disemba ahụ, biko nwanyị ahụ. Machi nọ na-eyi ihe, Machi ihe chekwe. Ị ga-anụ n'isi. Anụ nama. Maazị m nke nọ na mana nọ na-epesive something. Mana si notice go na nọọsụ ọsọ ụmụ nwaanyị na-asị na-ekene my baby. Onwere nwoke ya because na baby karị. Check it now. Hello, boy. Hello. Hi. Homa. Okay, Lijulafo. That sounds some dollar. One and only. Hey, people are in on the no libejuleki na mmiri do there. Ebe no bu ebe dey dry na. Aja. Aja sef dey kwa very. Kele. Asị m na otego mmebele expect mana m wọta ịmago na coordination na ya aga m abatakwa kịta anụ abụka m tinye ego gbanye na redio na anyị kigom ganga fidel maka na ewu correct man ambassador nwere goro ihe eji ekwu okwu onye ma Clinton ọkwa ndị enwudogo nwegokwa ka esi hazi mba Clinton ọkwa anwụdo anybody ọkwa ịma ngwa jụọ ọnụ ya ka o wezie ọnụ ya gwazie gị jụọ ya nwunye oke ihe ị na-ekwu maka ya based on na ya na-atọ ọbụ mmanụ na cheki ni ọ mpọ gị ngwa gị na oho ọ nke moto njin ahụ ka ọ na-ekwu onwe ihe ọzọ adị m sure na onwe ihe ọzọ nke ahụ godoro mgbe emere travel ọbụrụ kịta ha na-travel mba ọ bụ mụnwa mere travel nọ ya bago ochenji ọyọ tell him ezigbo mmadụ mba ọ sị gị na moto ya ọkwa moto gị ka ị na-ekwu maka ya moto gị ka ị na-ekwu maka ya ana ama m na iwe ezigbo mmadụ na-etinye aka n'ụmụ ajọ ihe ọkwa ya Clinton Clinton ma jụọ gị maka na ịnweta ego ka ihe kpọrọ aha nwaanyị gị ahụ akwa amaka ọkwa maka na ịnweta ego Joyce na-enye gị obiọma ka iji wee zie ugbu a emezi m ihe anyị na-eme m na national television ya nwa mere iji tinyezie m na 200 nọmba 200 afụzie mma agwazi bụ maka ihe anyị na-eme m ọ bịa nwụrụ gị from ọ kwesị na Plantain Island ka ị nọ It's all right.
Welcome. But can I look Mama may go be auto this year before you want to say Joyce? Yes, I will follow the Saturday. Only can I answer. And only can I best to go there yet tomorrow. Happy birthday. Sure, now. Then I can let my own parents. I'm up on her Google there and her Mr. and Mrs. Pauline. Google there and her when I can let him go. If you can't hack, I carry on the Hana as a party. Some encourage together, other training from Madonna Tama. When I can let Hot FM. Yeah. Then you don't go to okay, Diane Mango, and I'm at another Hanama. Ise. Ise. There's a necklace or yo. Oh, Joyce. Yes, you nwa jide nwu gị dobezie gị ofu ebe nwa ahụ n'idikwa ka ekene ya n'ụdị pụrụ iche a na-ekele ya nke ukwuu ọ na-agba mbọ ọfụma gọziere m ya a na-ekele ọ dị fans niile ndị na-akpọ nganzi amata azụ onye mmadụ onye nta mma afọ bụ 2020 gara aga ọ ma na ọ dị tọọ mana 2021 ga-abụzi ukwu ọ ga na-adịrị anyị na mma daalụ na ya wee na-ekelekwara Chifo ọnọdụ ugo ọ chọrọ nnọkọrọ ụlọ ọga ya na-ekele ya daalụ na ya Igbo radio show na Hot 93.3 FM. As someone this still a message ka I go put ozi ha site. All right. Onye nke anụ asị na afia bụ blessed. O wee sị na ya na-ekene ndị nganga na unu na-eme ọfụma. Daalụ nne. Anyị kelekwa gị. Onye ọzọ zitekwazila ya ozi ọ sị na ya bụ man of the show. Ọ sị man of the show na m kenele ya ada Igbo niile. Ekene m gị. O wee sị na ya bụ bishop. Na ya na-asị mmadụ niile happy Christmas. O wee sịkwazie si kenelia sweet angel ya biko onye ọbụla bụ sweet angel anyị ekene gị na ị na-eme ọfụma mere eji akpọ gị sweet angel aha ọ dịrị common ọ dị very expensive anyị were ya nọ sacha galụ na ịdị expensive o wee sịkwazie si kenelia blessing na joy kenekwuolu ya mamia kenekwuzie Mommy Bishop na agege dalụrụ nne Mommy Bishop anyị ekene gị ọnọdụ ya 08182426591 Gangi Igbo radio show kewe special ji wuru special wụ na anyị sị gị bịa ka ikene onye ọwụ na-amasị gị na nke taa mụ na-ekenekwa nne mụrụ m na-asị Mommy Merry Christmas na-ekenekwa dadị na-asị dadị ekele even though gị wakata ọkụkọ anyị taa ọkụkọ anyị mgbe anyị gwuru ọkụkọ mgbe anyị ka pere mpe ekele m gị sa mba ịgbakwa mbọ dadị Mommy wee gbakwa mbọ akwa niile ego mgbe m wo obere nwa ihu ụkwụ ntụtụ mba nọ ịgbaka mbọ chimgozie gị nnọọ na-ekenekwa ụmụnne m niile Victor na ụmụ nwaanyị ekene m unu hello Obodo, for you. Hey, Mpakaka o pupu. Egwa na-agbanye n'igwe ka ewe. Hey, ịgba ya n'eluigwe ịgbabazila onye ka ịgbagbuo cheki eni ya na ọkwa m adọ ego. Ada obodo ka ewe. Adị m oke, adị m mma. Ngekwanụ. Unu atara nso Chukwu gozie unu. Chukwu gozie unu. Unu ga na-eme ọfụma n'aha Jizọs. Amen. Another again, no formal phone. You say? You? I think I will opportunity I can never do my father first. My dad will go to child before. Not to go there, come on and make travel like this. I want to make special guest. So
Damado dị oke. Damado oke. Well, because actually, can you go on for that time? Maybe flavor on for that time. I Igbo. Nah, ego na bari mi so. Hey, I got your follow you. Dalo Jari. Choya na Igbo internet, Igbo. No, but because I can go there one. So bad, I got copy and open. For you, buy no dear, no much. For you. Gagi Radio Show na Hot 93.3 FM. One day I guess you were package in Gangana 2021. Hey! Oh! Hey! Siggy, hey! Call okay, Bumaka. Oh, no, dear. Obatago. Hey, your mama come Jemon. Adandi was a one. Sonanimo. One and only. Okoro character. Oh, Guebo. I didn't want to tell you. Yes. Oh, Nani, before you say about that Igbo, boy, I see, come here. What is your NAFDAC number? Oh, yeah, there is ah, okay, here we go. Hey, and you can't put on the mode. Cacao. Hey, Nano Mono, Nano Mokamoko, Manachala, Susan, Berechukuza. Hey, what on go matter fruit salad, oh, I keep us. Super from Wimbo. I only took home. Keko said now, in a pussy yak on young one beer, Siena, and never travel. We go say I did Gaboa Gobi. Now, I just put one side, me, so Naliana, you say if we get a lot. Okay, so if we got account balance, or come for game, go. I tell you. Well, economists now, open it of man at least. I can't get it. Capital for me, Bulu Ghana must go more polythene bag about that village now. I got call it go see, man. If I go to the zero balance, I can't get a general. I just Bogging wagging now. You body in the bank and Hannah will go unique. Okay, Dad. Oh, you see, I did that, can because, first of all, I have done any sick. I have all. I tell you. I don't make a little name or motion and them. Jota, I have very hanama. Because now I don't make it. I'm doing a boom wine. I have the room wine in the number. Don't do none in the number. He said, so I don't make it. I have one and made him. I'll go through life on time. But I'm go through and then I go for. I forgot to take it out from my beach. I go now. All the room. By head of flock, I can go that way to try to make a letter. Make a letter me, you. No, but don't need the worldwide. Make a letter me, you. No mind him on because Buchalo no hampa, Buchalo ha. Without a mother, going with her, I tell you. Trying to make a letter. And I can almost. Gene came again. Oh, I can zoom. Mamma can tell me you can come wine. Separate. Yes. Okay, I'm make a long hey, get a cave. I can't go Hannah and yellow working. Can you see one cow? And your mark almost nothing business partner. Hey, what can tell you the leg? I can't jump on business partner. I waited for her the last time. Didn't wait for her the last time. Nah, amen. Call my daddy. Bye. Gagi Radio Show na Hot 93.3 FM. One day jib n'aka na obele oge ụfọdụ ndị mmadụ na based on bido ma na-abanye ama na ụtụtụ echi ụfọdụ ga na-agbada east na-agbada village. Nwanne nke ọbụla ị na-emekwa irukwa dị gbada anya. Mana nke dị mkpa ofu ihe ka nna ayọ ga anyị nwa ga-anọ hie echedo olu gị Lagos. O nwere ihe ọzọ m na-eme na ebe ụmụazị asị m nọdụ hie na ya na-enyere m aka ịgbago na-agbatịsị m ya. Nwenzi ebe m na-eje akpọgo m isi m na ụlọ si ya mma. Ma o nwere ka o si wee dị na ọrụ oyibo anụ mpụta na ọma wọk na mana isi ọmụọkọ na onwe eze otu ike ejide mba anyị dawe mana nke ikpeazụ nwanne ọ bụrụ na ị na-analụ vileji chọọ something dị tangible wee na-alụ kommanụ gị
no this year 2020 anyị ada anwụ ndị mpa ama nwụ kaikai na village anyị ada anwụ ya n'iso na ndị mpa na cool down. Oh wait, iso na ndị mpa steeti ka na-ebunye ụmụ iyo steeti biko ị na village chọọlụ manụ gị canvas ọ bụla si isi agụ ka na mkpọ ka ọ ga na-eji chọọlụ ya canvas ọ bụ na size ya bụ 42 chọọlụ that man canvas oyigoro na-eko ka ụmụ iyo ị chọọlụ ya joggers ị chọọlụ ya polo ị chọọlụ ya face cap what chegodi on the 28 bicycle seat that man na-eje meeting ụmụnna ya canvas joggers na polo ọ na-bounce yopi ịmandaibo yopi ịmandaibo mana ọ bụrụ ị na-ada ịkwado shinap ma ọ kaikai ị ga-ewe n'alụ ya ọma ihe niile adịkọ mma maka iji wee gbochi ọnụ ụtụtụ mana ọ bụzi nke ị naba ime ngotelu dị ma na akwa jọcheki na miss gị na-ana chọọlụ ya ezigbote up and down sharp ndị nke ya na-ede Turkey ma US ma ọ bụ Germany na-alụ chọọ ewe n'alụ that woman ọ bụla so ụmụ ọma ga na-eyi akwa dị mma miss gị ga-eyi in fact ababago m mpa before na abụlọ mpa ka m chọọ ebe mana mụ abaghị gị ọbụlụ mpa chọọ ihe dị tangible we n'ụlọ steeti ọkwa ịbịa nso mbunye gị adọ m aba mbe ghọtago nga gị gbere redio show na Hot 93 mana nke ahụ wee eziokwu mana steeti na ghọtago na iji nwayọ kịta wee na-achịkọta mmemme nke ụbọchị tata echezọkwa na ụka bụ nga gị gbere redio show na-abịalụ gị na Hot 93.3 FM every Tuesday, Thursday na Saturday anyị na-anọ here steady onye si anyị ka anyị kpọọlụ ya ụmụ Igbo egwu ụmụ Igbo ka anyị were ya wee nwa obele mmiri ọ bụzie na anyị pụtakwazie anyị achịkọta ya maka na ọ bụrụgo egwu ụna malụ ebe akụrụ ụlọ amara ebe o si very very important ịghọta biko mee ka akụ na-eru ụlọ nke a ka m ekwu this Christmas ka ị na-alụ ụlọ na-echeta nke ahụ put it in your agenda ịghọta ego bekee ndị Igbo one of Africa ndị Igbo niile ji na-eme ọnụ na-asị gị Merry Christmas and Happy New Year ka m ji na-asị gị wụsa let us see on Saturday ịghọta that kind of thing ịta chicken ahụ ma inye ha m chicken ahụ m na mma bịa nwụrụ dị like buru dị ite n'ụlọ gị buru dị ite ịghọta that kind of thing ka ego diva na Instagram na Twitter KAEGODIVA na Chifono wiyo n'ụwa niile nwanne m nwa na-asị gị Merry Christmas ebe ọbụla ị nọ wee na-ewechara ya mpa nọdụ mma ịghọtago na ife niile anụnwa bụkwa maka onye nwe anyị Jizọs Kraịst ka a na-eme ada emeli ya ụmụ nwa nke ikpeazụ gbaa mbọ ị ga-ebugodo ụzọ wunye elụmanụ nọ n'elu igwe sigodi ya mpa na imego olu m ya mpa imenwuru m ya mụnwa wee fụkwa Christmas 2020 again based on ihe niile mere isi ga-ebugodo ụzọ wunye elu dị ma na ọnọ ịwụnyesizielu ya ọnọ nke nwa anachighatazi ya azụ wee mezie biology tinye ife niile na-etinye bugharịa ife niile wee wie nwanne ka anyị lụzie on Saturday chọọ m n'ebe niile Facebook, Instagram, Twitter, TikTok nwiyo ụwa niile kemesịa